tata mba gị hoshi roshi ka nga elulu bomb shi na anyị n'ime ụlọ ya shitere m ọdịda ote mre nne gị elu ha agụbalaga onye mụrụ ihe dị otu ya hapụrụ ya mmanụ bụlaga onye ahụ tige ya gacha ọ ga-elo nekwa ihe nwa gị mụrụ ịma m ga-elu akpụ mmiri ma chukwu amadi ọha ga-elu onye ọwụ bịa chaga oge ibi agwa m na m ga-abịa ọmụgwọ ekwa na akpụ mmiri ka m ga-abịa kedu gwa m na m ga-eri asị m ị ga-eri isi ọgụ asị m ị ga-eri isi mgbe ị bịaga nga n'ihe iji ga ṅụrụ nwa isi ọkụkọ nwa ọkụkọ na-apụdụ n'ije nwụta nga esiwe egburu ya na-anụghị eri ka anyị mgbe a na-elu iriri ala eri ekue taa iwe eda nwụdị ka e mere emeta ṅụ ị ga-eri enyere gị milik adọlt gị ṅụọ mba nye gị milik nwata gị ṅụọ iwe iwe na-ewe nwa iwe na-ewe nwa nwa ahụ ịma ama ya ya ka iwe na-ewe ya iwe ịda aṅụ ije ụwa jụọ ma ọ ga-ata akpụ mmiri kọwụla ewetara gị ajụ ị ga-edoru nwaanyị kọwụla ewetara gị ajụ enyere gị milik okenye ga-eje nye gị milik nwata ga-ajụ ị ga-eri akpụ ọgọgudedala onye adarịa daibiti iwe ị ga-eri bọnkịrị ọmụtụ onye gị nwaanyị kpọtara gị nwere ka ọ bụla ewetara obiọma akpa gị ihe ahụ ọ bụghị ọgọ ga-anakọta mmiri eji asa nwa na onye ọ na-achị si ya ụdị na ọchụ ụmụachị si ya chịkanyere ozu ọgbagba bute mmiri asa ya gawadala ọ si ya na-eri eri ka ị nọ nga eri ọmụma na ị gaga nọ tiga aka na chi ụmụachị ga m ga ịlụ nwaanyị ha alụọ nwaanyị lede ihe a mụrụ na m mmiri ọ dịkwa ṅarị ṅarị ị gaja anọ ọdụ nwoke m ga-aga weta sapụ mụkwachi nwa na ada ebu ya dada a ga-eji sapụ na ncha saa ya gbatakwa mmiri ọkụ na ịza ala na ditol karịa ịmachi oge gị ma ya ka nga ma bit n'efere ịnọgada ọdụ emebido were ụdọ ka ịwụdo iwe ọ ga-ịhụrụ ihu ọkwa gị bịabara ọmụgwọ ọgụ kwesịrị ime ihe uchi nọnsensị na nanụ nga ọgụ nwa kwesịrị ịdị na anị gị weta ncha na sapụ ga n'ọdụ nsacha ya ahụ agada agbanwe ya pampam agada eyiwe ya pampam ọ ga-agba ọtọ mụ na ha were ebiri iji izigbo ochi iji eme ya nga ya gazie bịa ọwụ nga ịchọka nda ọgọ ị na-ata gị ka ụmụachị bega adacha na daa nzụrụ m ike ụmụachị bega adacha na echefuo hụ ha lewuru ụwa daa nzụrụ m ike ọkwa gosi ịbịa ga ọmụgwọ lekwa ihe nwa gị nwaanyị mụrụ na m buru arụsị nọ nga ga-ebutere ya nga m sọ nwa ka ọ mụrụ mụọ ya ọnụ ụzọ nga nwa na-esi pụta ewuru ọgha efufero kamgbe esi amagala mmiri ọkụ ma ọ dịkwa akpọchi ihe ọwụ ụmụazị na-edikwa ya kpọrọ ada nwaanyị ihe gbanyere n'afọ ibe gị na-agbanye nwa n'afọ iwere agbara gbanye nwa m n'afọ mmiri gbanyere lee nwa na anya na-ezina na-ezina nketa aka abịa ụgbaga aga ọzọ gị kacha anya gị pụta gasị nwa m zuru m ike ịbịara nke eri nri nwoke biri ọmụka echele nwunye mmiri ọ ga-eri eche mmiri ụda gara eche mmiri zụta ya gị luo echie mmiri akamụ gị ṅụọ kụda osisi nọ nga nye m biko ọnwa gị sianụ bịa yipụ ihe ehicha ya mmụ ọgọ ịkpọrọ nwa ọnwa gị ọgọ ọmụgọ ka ibiri anọchala ọmụgọ ka ibiri anọchala ịbịarụkwa bịa iriri
kamgbe ị gbara bịa nga afọ enye ọbụla e butere gị luo ya ewu ma agụ afọ gị na-aza a na-eji osisi ote aka gaa n'afọ gị nwoke bịa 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 meghe ya ihe n'ihe esigbuole m ọ ka nyere gị aka ọnwụ na ọwụwa ọrụ m biko bịa na ọmụgwọ ka ị bịara na-akpụ mmiri unu ga-etinye ya nshi n'ime mesikwa n'ọnụ agbụrụ ọkụja mesi ọnụ gị na arụsị gị ịmụrụ onye chiri nwa m n'afọ ebe ị ga-esi eme chi n'isi m ọmụwala m anya ịmara m aka Chineke kpọkwa gị ọkụ elu bịa nwa mmadụ ihe eke maka nkọ memụrụ nkwụ nsogbu oge gị nwụọ mekwa ihe ọnụ mụrụ gwara hụ na na ntị ya ga nwa onye nwa gị ekele unu nke ọ dị ukwuu maka na asị ekele onye akịdị na nke ọ gwọrọ ọgwọ ya agwọta ọzọ. Ekelela m unu nke ọ dị ukwuu maka nkwado nke unu nyere anyị, na-ekelekwa unu maka nkwado nke unu ga-enye anyị mgbe ọ dị n'iru. Ya bụ anyị na-ayọ unu ụzọ ọbụla ọ ga-abụ ị nwere ike ijinye aka ịfụ na ozi ọma anyị na-eweta na anyị gara n'ihu ịdị na-emepụta ya. Biko anyị na-ayọ gị nke kpọọ anyị n'ekwentị, ịkpọghara m n'ekwentị ile anya na skrin na akwa ịhụrụ ya nọmba anyị na-ahụ n'ihu kamera ebe a ọwụ my number, direct number. Gị kpọghara ya is either I pick it or my PA will pick the number. Ihe ọbụla ị ga-eji kwado anyị n'ihe ọbụla anyị na-eme, biko obi alụla gị mmiri, asụla ngọngọ, enwe n'aka chịchịchị, enwe n'aka mgbakijide, mesapụ aka ka ị nwee ike mee ya ka Chineke nwee ike ịga n'iru na-agọzi gị, na-agọzikwa ihe omume anyị na ihe nkiri anyị, because anyị nwere a lot of things to give to you. Anyị nwere ọtụtụ ihe anyị ga-enye unu, kama na mgbe ụfọdụ anyị na-eleta anya lee ebe a ịma na asa ada agba aka ahụ nwata eze na mma nwaanyị ụkwanụ di lụrụ ya na maintenance asọghị ya bụ mma nwaanyị. So biko na anyị na-ayọ unu nke ọ dị ukwuu, enwe nkwado ọbụla ị ga-enye nwa anyị iji wee mee ka anyị nwee ike na-ewepụtara unu more of this ihe eji achọ ịba, na-emekwa ka asụsụ Igbo na omenala Igbo ka ọ na-agawanye n'ihu. Biko don't hesitate to call on us. I thank you very much. I still remain your big brother Longinus Anokute, Chief Imo. Sister Mangi is here and other crew nga anyị ha na-enwepụtara unu ihe nkiri. Anyị na-asị ka amara Chineke ka udo ya chia n'ime ezinụlọ unu niile ma butere anyị ngọzi. Afọ a ga-amara anyị ma karịa afọ ndị ke gara aga, and afọ dị n'iru ga na-agawa n'iru ịdị na-amara anyị mma. Ụmụ Igbo niile n'obodo oyibo anyị na-ekele unu nke ọ dị ukwuu, na-asị ka Chineke gọzie n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị.